Otu akpọrọ Youth Honestly Support Soludo Yes enwego ihe mmemme ilote na amụrụ onye nzọpụta bụ Jizọs nke akpọrọ Carol and 9 Lessons agba nke ise bụ nke ha mere na International Convention Center ICC nke dị n'Awka. Ka anyị sonyere onye ọlụ anyị Uchenna Ifeanyị bụ onye nọ ebe ahụ ma wetara anyị ozi a. Na mmemme ahụ, Dọkịta Nelson Omenugha bụ onye bụkwa Special Advisor nyegara Gọvanọ Chukwuma Soludo n'ihe gbasatara nkwado ndị ntorobịa kwuru na mmemme ahụ bụ nke ọ bụ agbata nke ise ya bidoro n'afọ 2019 ma bụkwazarụ nke ọ bụ maka ịchụ àjà ịkpọkọta ndị mmadụ nso ma mee ha ka ha nwee obi aṅụrị ma kelekwezie Chineke maka ezigbo afọ bụ nke na-abịa na njedebe. Dọkịta Omenugha kelekwaziri Gọvanọ Chukwuma Soludo maka ezi nkwado ya kemgbe ebidoro Yes ya na makwazi ezi ọlụ ọ na-alụ na Anambra steeti. N'okwu nke ya, onye Special Advisor nyegara Gọvanọ Soludo n'ihe gbasatara New Media Maazị Ejimọfọ Ọkpara gosipụtara obi aṅụrị ya maka isonye na ezinụlọ Yes kemgbe eji wee wepụta ya ma kenezikwa Gọvanọ Soludo maka ezi ọlụ pụrụ iche ọ na-alụ na steeti a. A nọkwaziri na mmemme ahụ wee kwee ukwe pụrụ iche nke eji emerube ekeresimesi bụ nke ọ bụ ndị otu Holy Family Choir nakwazi ndị otu kwaya ụlọọrụ ABS na imerime ihe ndị ọzọ.